Dịka a na-enwe ndị achazụ nke ezi ụkpụrụ n'obodo anyị, e nwere ọtụtụ ọgbakọ nkụzi na ọzụzụ otu dị iche iche na-achịkọba iji wee mee ka ụmụ nwaanyị ọkachasị ụmụ na-eto eto kee nkwụcha ma hie asaa n'anya n'ihe ọbụla ha na-ezota dịka ha na-achọ ịbara onwe ha uru n'ụwa. Akụkọ anyị nwetara na-akọ na otu n'ime otu a bụ nke akpọrọ Beacon of Hope Outreach BOHO na njikọ aka n'ọrụ Honorable Mrs. Atọ Okechukwu Nwobi chịkọbara ihe mmereme akpọrọ Caring of Girls Initiative na nke akpọrọ No Girl is Left Behind, nke ebumnobi ya bụ ịkwalite mmụta akwụkwọ wee nye ụmụ nwaanyị ụmụ na-eto eto otu ha ga-esi kwudosie ike n'ezi ọnọdụ ahụike nakwazi agbammbọ ha nke ga-abara ha ezi uru. Kiri ka akụkọ aha n'uju. Oge ọ na-anabata ndị otu ahụ n'ụlọ ụka St. Michael and All Archangels Anglican Church nke dị na Nọfịa bụ ebe a chịkọbara mmemme ahụ, onye Archdeacon Nọfịa Archdeaconry ma bụkwaziere onye vika ụlọ ụka ahụ Venerable Dr. Onyinye-Chukwu kelekwara onye chịkọbara mmemme ahụ maka ịtụnye n'uche ịfụ na ọ kpọkọnatara ụmụntakịrị ụmụ nwaanyị ma kụzikweziere ha ihe ha kwesịrị ịma n'ebe o metụtara ụdị ihe na-eme na gburugburu taa, ma kwukwezie na o sokwe n'ezigbo amụma bụ nke akpọrọ akụ ruo ụlọ bụ nke o kwukweziri na ọ ga-amịta ezigbo mkpụrụ n'ime ndụ ha. Onye nchịkọba Beacon of Hope Outreach bụ Lady Celestina Ekezie mere ka amata na BOHO bụkwa otu nnọrọ onwe na-agbatịpụ aka enyere ọtụtụ ndị mmadụ n'obodo aka, ọkachasị ụmụntakịrị ụmụ nwaanyị na-eto eto nakwazi ndị topụtegoro etopụte, ma kwukwezie na nkụzi ha gbadogasịrị ụkwụ n'ebe o metụtara ahụike ọmụmụ ya nakwa inyekwe ha akụrụngwa dị iche iche a ga-eji wee na-ebi ezigbo ndụ ahụike nakwazi neta onwe ha anya dịka ha na-etopụte ka nwa agbọghọ.